Arala, iwo keki wo wafo ibanyo. Inukwara ogene, anyị na-asụ fone n'ogene. Anyị na-asụ fone. Ị ka ga-enwekwe nganga n'ofe na-achọ ma gị, ka ihe ji ma gị eme. Nganga redio awụchiela. Gwam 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 n'ụbọchị taa. Ụbọchị taa wụ ezigbo ụbọchị. Saa wụ ụbọchị asatọ n'ọnwa asatọ n'ime 2019. Afọ 2019 ka 2020 ka ihe m na-akọdi ha. Ama m n'isiri nwada chere godi si na 2019 ba anya dị ala azụ iru ka anyị na-aga forward ever backward never n'iru ka anyị ga na-aga ihe awụ ụbọchị asatọ n'ọnwa asatọ n'afọ 2020. Anihi na-ege ihe awụ gwam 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 awụchiela m. Anyị awụchiela anyị apụtago n'ọgba ama m na ị nọ na-eche na-akụbe ọkụgonu na ngwanụ unu wetara anyị ha anyị ji enwe obi aṅụrị Satọde niile. Taa wụ Satọde ọkwa ya ihe ndị bekee ya akpọ ya mana ịkpọọ ya na olu Igbo ga-asụ sọtụ izu. Ichetekwere ihe ndị a niile wu ihe anyị kọgoro ri na mgbe gara aga na gwam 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 mana taa anyị ga-atụpe ya ọzọ. Aha nke m bụ Nwada Ego Okoro mana gị nwa fụrụ m n'anya dịka m si fụ gị n'anya na dị awepụta ịkpọọ m ego bekee magono ka isi alụ ka m were ohere a na-asị gị ọwụ na ị na-eme mmemme taa ma ọ na ị na-agba akwụkwọ ihe ọwụ na ị na-eme nwee ya n'obi na anyị kwụ gị n'azụ dịka ndị nke gị anyị kwụ gị n'azụ dododo anyị apụtago n'ọgbọ ime ka obi dị gị ụtọ taa ka ihe a ji na-abịa gwam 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 ịmago n'ime gwam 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 anyị nwere ihe niile dị iche iche ihe anyị ga na-ewetara gị iwee mee ka asọtọ izu gị wụ Satọde taa wee dị nnọọ gbim gbam gbim. Ị ka ga-enwe anyị n'ime ofe na-achọ ma gị onye m na-ajụ gị ngwanụ ịmagonu ka anyị jee gbata obere egwu maka ịnụgo onu mara ihe anyị na-eme taa anyị chizie azụ chetakwa na onwe ihe anyị mere n'izu gara aga anyị mego ya ọzọ anyị wee tụlee ihe ndị a ngwa Flavor isi na ada ka anyị gere ya ntị anyị na-abịa. Nganga Igbo anyị ewetago unu ihe ọhụrụ nganga Igbo mana gwam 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 bụ nke ị na-ege ntị ihe a apụtago m n'ọgbọ soro gede anọ m n'oche eze ịma ihe anyị ga-eme taa ka anyị si eme ya ụbọchị Satọde niile sọtọ izu ka m na-akpọ ya sọtọ izu ka o wee na-aba gị na ntị ka ị wee maa nọ ihe anyị na-eme ebe a wụ gwam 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 ọ ya wụ kachasị n'ihe anyị na-eme mana taa ịma ka anyị si eme ya ọ na-awa anyị pụta anyị agwachi unu ụmụ okwu anyị che na ọjọọ okwu bekee na anyị enweghị ya na asụsụ Igbo anyị agwachi unu nke ahụ anyị abazie n'ihe ọzọ dịka ilu Igbo anyị nwere ike si n'ilu Igbo baa na ntụgharị anyị si na ntụgharị abaa na gwam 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 ka ekwana ihe anyị ga na-eme ọ gị nwa ga-ahọrọ ofu n'ime ndị a mkpọchara unu ngwachi unu ụmụ okwu dị na bekee anyị nwekwara ka anyị si akpọ ya na okwu Igbo ngwachi unu nke ahụ ma kpọpezie ekwentị m nye unu akara ekwentị ka unu wee kpọọ anyị họrọ ofu n'ime ihe ndị a mkpọrọ ọwụ nọ ilu Igbo ka ị chọọ ọwụ nọ gwam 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 ọwụ nọ ntụgharị ka ị chọọ nke ọwụ na ọsọ ga chọọ maka ihe ọwụ na-aga na-eme ebe a taa ka obi na-adịghị nnọọ mma maka ka sọtọ izu gị wụ Satọde oge nzumike ụbọchị niile ịpụta na Mọnde lụọ ọlụ Mọnde wụ sape izu ka anyị na-akpọ ya lụọ ọlụ garuo na sọtọ izu ọwụ ndị bekee asụ all work and no play emechicha aka doughboy so ịlụtakwa n'ọlụ ga-ezu ike nwee obi aṅụrị ọkwa ifuru nkwobi niile ya ata ebe a ka ya ata ya isi ewu niile chọrọ ebe a ka ị ga-enweta ya na gwam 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 ngwa ka anyị malite ụta ọ wụrụ na ị na-adị abịa na nzukọ a gwam gwam gwam
ị ga-echeta na o nwegori oge anyị mere ihe gbasara ngụ oge ọkwa ya ichetara ihe mmemme taa wụ na mma abịa kpọtụrụ unu obere n'ime ngụ oge anyị nwere ma mkpọcha ha ncha mkpọ obere ma hapụzie ndị fọrọnụ ka ị nwee ike ịkpọrọ m ndị fọrọnụ ma ị kpọọ m n'akara ekwentị ga-agwazie m oke nwaada ego okoro nke ndị ọzọ fọrọ nke a wụ otu a ka esi akpọ ya nke a wụ otu a ka esi akpọ ya ma ịchọkwanụ ga-aba na ilu Igbo enwere m ọtụtụ ilu Igbo ebe a ịhọrọ ofu ma agụọrọ gị ya ngụchọrọ gị ya ga-agwa m ihe ọ pụtara ma ọkwanụ gụ ịchọ ọwụ nọ ntụgharị ka ị chọrọ ma akpọọ ya ga-agwa m ihe ọ pụtara ọgwa nnọọ gwam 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 ma akpọọ ya ga-agwa m ihe ọ pụtara ngwa o nwee ike na-asị oke kpọtụrụ anyị akara ekwentị ka anyị detuo ya maka oge erue ka anyị nwee ike ịkpọ gị ka m kpọọ akara ekwentị dododo ọwụkwa ugbu a ka ị ya akpọ mana ka m kpọọ ya ka ị detuo ya 081 82 42 6591 asịkwa m dewe edemede o just kpọọ ya detuo ya ofu ebe maka ebe a akara ekwentị a ka ị eji kpata n'ihe anyị na-eme taa ngwa sị ka anyị gaa n'ihe anyị nwere maka ngụ oge ọ na-awụ mmadụ chọọ ide ule ọgụwa akwụkwọ ya ka ọ wụ ya ị ga-agụ n'akwụkwọ maka ị gaa na-aba ebe a na-ele ule gaa nọrọ lewe siri n'anya gụwa siri ọwụwa siri ga-enye gị mak ngwa ka anyị malite n'afọ anyị nọ n'afọ 2020 ọkwa ya ngwanụ kee ọnwa mbụ nọ n'afọ 2020 ke ihe a na-akpọ ya na bekee ma akpọ ruo na nke isii ma hapụzie nke asaa na nke asatọ chetakwa na taa wụ ụbọchị asatọ n'ọnwa asatọ n'ime 2020 ma hapụzi nke ahụ ka akpọzere m ihe a na-akpọ ya mana ka m malite na nke mbụ ka akpọ Jenụwarị ke ihe a na-akpọ ya n'asụsụ Igbo ndị Igbo na-akpọ Jenụwarị n'asụsụ Igbo izizi afọ ka a na-akpọ ya ọ ihe anyị na-akpọ Jenụwarị oge niile na-asụ bekee na-asụsụ bekee you know my January on January I traveled January I was in Canada I was mba no izizi afọ kwe nwetara ya ama m na nwetara ya ngwa ka anyị gaa na February ka ya na-akpọ February n'asụsụ Igbo ọwụ na nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-adị eme na every Saturday ma n'ihe anyị na-akpọ February wụ nke abụọ n'afọ nwee ike si ọnwa nke abụọ n'afọ ọnwa nke abụọ n'afọ 2020 February ọnwa nke abụọ n'afọ March wụ gịnị ka a na-akpọ ya March wụ ihe a na-akpọ March wụ ka atọ n'afọ ka atọ n'afọ ka a na-akpọ March nwee ike si ọnwa nke atọ n'afọ ịpụta n'April isi na ihe anyị nọ ihe awụ ka anọ n'afọ ọnwa nke anọ n'afọ ka anyị nọ o doro gị anya January izizi afọ February ka abụọ n'afọ March ka atọ n'afọ April ka anọ n'afọ May ka ise n'afọ June wụzi gịnị June ga-awụzi ka isii n'afọ ebe a ka mma hapụzi nke ndị fọrọ ịkpọzie m ịgwazie m ihe ewu July August September October ruo na December mgbe ị na-eburu akpa gị ala ụlọ bịakwa ihe a niile anyị na-eme ewu maka gịnị ka obi na-adị anyị ja ụtọ apụtago m n'ọgbọ gị nwapụtazie n'ọgbọ kpọzie m n'ekwentị ka mụ na gị mee gịnị ka anyị gwuru egwuregwu a maka ihe anyị nọ taa wụ sọtụ izu Satọde ngwanụ ka m gaa gbara egwu maka ihe niile anyị ga na-eme ewu toto fast chetakwa ị na-akpọ mme don't worry emeche na gị akpa mana ichewezie mgbe m emeche ihe niile m na-eme ebe a maka apụtago m n'ọgbọ tupu ịkpọwa m aha gị ewu OYO ka ha na-akpọ nke ahụ Ọyọ ngwa culture zoro ka anyị gaa giri nke ahụ anyị na-abịa Nganga Igbo
You are sitting on a long thing. Oh, get it. Kulie n'oche ahụ, biko. Kulie n'oche. Bata n'ala Igbo. Maka Igbo bụ ebe. Oh no. Ekwugo m ya na mgbe gara aga. Ma m ga-abịa ụwa ọzọ. Nwada ego koro. Ị ga-awụrịrị nwada Igbo. Anọ m eme ọnụ ọwụ na m na-isi na-eko. Sigoro na isi na-eko m adịkwa m bright. Ngwa batazie n'ọgbọ ka m mara ihe ị chọrọ. Oh no, batazie n'ọgbọ maka ihe m na-eme ewu maka gị. Ehihie ọma onye na-akpọ anyị. Hello. Hi, iwu nwaadịa ka iwu nwokolo ka iwu lọlọ ka iwu maazị. Nwokoro gịnị ka m ma akpọzi gị? Nwokorobịa. Mba, aha gị ka m na-ajụ. Gịnị wa aha gị? Onyeka, biko ka ebe isi akpọ. Esi m Ụmụahịa akpọ. Ụmụahịa cha. Ngwa na osi ka m kụpụrụ gị aka na iwe ezigbo mmadụ. Ụmụahịa ka isicha akpọ anyị. Ngwa na Onyeka, ke nke ị chọrọ. Enwere m ilu Igbo, nwee ntụgharị, nwee gwam gwam gwam, họrọ ofu. Achọrọ m Gwam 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 ka ị chọrọ. Ngwa enwere m gwam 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 dị ka 10 ebe a. Ngwa họrọ ofu n'ime ha 10. Enwere m akara nke mbụ, nwere nke abụọ, nwere nke atọ, nwere nke anọ, ruchere 10. Were ofu ka m jụzie gị ya. Isi? Hello? Ngwa ka m jụzie gị ofu. Ị nọkwa ebe ahụ? Okay. Ngwa gwa m ihe kuru mmiri laa elu. Hello? Nke anyị na-agba nkịtị, ọ dị ka netwọk gị ọ dị bad. Akịdị? Obere eke. Ngwa gbalị ọzọ ka m nyezie ego ofu ohere. Gwa m ihe kuru mmiri n'elu. Akịdịkwa mba nọ ị dara ya. Mba nụrụ. Mmanchere gị. Mmanche. Ọ sị na a na-abịa. Ọ dịka ọ chọrọ ịga mee ịmagoni ha na-akpọ ya. Ka m gaa jụtagodo ma ọmị m. Jụta dadị m. Nwanne m mache ka ị gaa jụta ma ọmị na dadị. Hello. Hello, ehihie ọma. Ehihie ọma, nwoke ọma. Nwaanyị ọma. Do? Yes. Aha gị na ebe isi akpọ nwanne m nwaanyị. Afọ m bụ Chinenye nwa. Chinenye nwa, ezigbo aha. Ka ebe Chinenye nwa si akpọ? Ya Satellite Town. Satellite Town. Ngwanụ gwa m ke nke ị chọrọ, họrọ ofu n'ime ha anyị nwere taa. Achọrọ m K5. K5 na one ị chọrọ ntụgharị, ka ị chọrọ gwam gwam gwam, ka ị chọrọ ilu Igbo, ka ị chọrọ ịgwa m ndị fọrọ na ngwa oge. Achọrọ m gwam gwam gwam. Gwam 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 ka ọ chọrọ. Ngwa nke 5 na gwam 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 sị, gwa m otu ibeji zuru ụwa niile. Otu ibeji zuru. Gwa m otu ibeji zuru ụwa niile. Ọ bụ ọnwa. Ka m kọpụrụ gị aka na ọ nwetara ya isi m na-eko iwe ezigbo nwaada. Ị pụtara n'ọgbọ mee ka nwaada. Ka ọ dịrị gị na mma nnọọ. Daalụ. Ezigbo nwaada, yes.
Udiri ndị a na-awụ isi ha gaa akwụkwọ ha pụta nye gị rizọt isi gị n'eko obi adịghị nnọọ nsọ na idurinye ego iti iji tinye ha n'akwụkwọ awụọ n'efu. Ọ dịrị ndị a ka m chọrọ ka anyị na-eme onwe anyị obi aṅụrị onye ha anyị na ebe a na-eme ihe ọma. Ịbatago n'ọgbọ nwoke ọma. Yeah, good afternoon. Mbanụ mmansa gị nke ahụ ajụrụ m ajụ. Ihe ọma nwoke ọma kịta ka ị bịanụ gwa m aha gị na ebe isi akpọ. Godwin esi Lagos akpọ. Godwin si Lagos akpọ. Godwin enwere m gwam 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 nwere ntụgharị nwere ilu Igbo ke nke Godwin chọrọ. Eme ilu Igbo. Ilu Igbo oke ilu Igbo ka m nye gị nke a. Ịdịgo njikere? Yeah. Ngwanụ ire ọma ka eji uji aga n'ogwu. Ire ọma ire that's tongue. Ire ọma ka eji uji aga n'ogwu. Ka ihe ọ pụtara? That is nkọwa ihe o menuru. Yes, biko kọwaziere anyị ihe o menuru. Ọ bụ obi umeala ka mmadụ ji erite ihe n'aka onye ka ya mma. Ka m kụọrọ gị aka n'iwu nwoke afọ nwoke ala Igbo. Ime ihe a na-akọ dịka ka isi nweta nke obi dị m ụzọ ka m nyezie gị ofu n'ime gwam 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 onwe onye nyere ya ọ daa ya. Okay. Gwam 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 ihe kuru mmiri laa elu. Ọ akị oyibo na. Ka m kwụpụrụ gị aka ọzọ. Chai! Biko, enwere m ike ịyọba otu ihe biko? Ka ihe ọ biko? Unu nwere ike ịdọtịkwu oge ndị Igbo anọ? Anyị nwekwa ike mana ịmagonu asị ofe dị ụsọ ọwa ego ka eji esi ofe ahụ. O mere so ọ ya ka anyị ji na-asị gị onwe ihe na-eme ịchọ ka anyị tiere gị mkpu ahịa n'azụ bute ya anyị ga-emere gị ọfụma ime ya otu ahụ anyị nwee ike itinye ya 2 hours or 3 hours ka isi chọọ ọkwa dị mma ọ dị mma ngwanụ daalụ. Okay. Yes. Ofe dị ụsọ ego ka eji esi ofe ahụ ndị bekee su better soup na money kilam ọkwa ya otu a ka anyị na-eme ya. Ngwanụ si ka anyị ga-agbara obere egwu maka ama m n'ihe anyị na-eme dị anyị ọzọ mana ka m zagodo onye a tupu anyị aga. Ihe ọma? Biko si ebe redio gị nọ pụọ. Okay. Amigo m. Ngwanụ gwa m aha gị na-eme isi akpọ. Mana akara Solo biko gbanyụọ redio gị ọ ga-esi ebe ahụ pụọ. Atụgagoro gbanyụọ ya. Hello? Beta ọ ka mmụta. Ngwa Solo ka ebe isi isi akpọ ọzọ. Esi m Lagos akpọ. Ngwa họrọ ofu enwere m ilu Igbo nwee gwam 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 nwee ntụgharị nke chọọ. Ewere iwe. Ahụ m ilu Igbo. Okay. Ka m jụọ gị nke a. Adịna mma ekpetere n'ikpe abụghị ezigbo ya. Ihe ọ pụtara. Adịna mma ekpetere n'ikpe abụghị ezigbo ya. Ka ihe ọ pụtara. Adịna mma ekpetere n'ikpe abụghị ezigbo ya. Ọ pụtara gịnị? Ọ pụtara na onye ikpe ahụ ekpere onye a na-ekpere ikpe agbagharịbeghị ikpe ahụ. Enwetacha ya nwere ike ịgbalị ọzọ. O jighị ezi obi ya na
ọ nabatara omenala ikpe ahụ. Ọ nabatara Okay. ikpe ga-eze ya. Okay. Ngwanụ. Ka m nabata ka isi kwe ya, nabata ya obere. Obele. Obere ka mma nabata ya. Asịkwa gị, mma akụrụ gị aka, ewere mma akụrụ gị aka, inyere onwe gị nsogbu. Ịgbalịrị. Ngwa daalụ. Si ka anyị gaa gbara egwu maka ọ na-adị mma ihe ọwụna ị chọrọ ime, ịchọọ ịta awọ ga-ata nke nwere gịnị, nke nwere akwa n'ime ya. Ka egwu anyị ga-agba ugbu a nke awụ nwaanyị Mbaise, o si n'ọnụ Flavor na-apụta. Geenụ ya. Anọma Nganga Igbo. Iwe juru ohi ka anyị ji bata. Ọ ya mere anyị ji na-asị gị ihe ọbụla ọ sọrọ ka ọ wụrụ ị na-eme, wụrụ nwa afọ Igbo biri na mpaghara Lagos, bute ya maka na Igbo niile nọ na Lagos na-anụ anyị ka anyị tere gị mkpu ihe ị na-eme. Confirm ị ga na-afụ ọganiru back and forth. Chetakwa ka ị na-eso anyị na Twitter ọwụ Nganga Radio, Instagram Nganga Radio, Facebook Nganga Igbo, YouTube Nganga Radio. Ihe ọbụla anyị mere ebe a ịchọ ịfụ ka anyị si mee ya, ka anyị si sie ya, ọ na-atọ gị ka o si na-atọ gị ugbu a, baa n'ime YouTube, ị ga-afụcha ihe niile ebe ahụ. Mgbe enwere onye nọ n'ekwentị m ka m mara ihe ọ chọrọ. Ihe ọma. Hello. Olu ga-adị ka ị chọrọ ịchụzi m n'oche eze m. Hello. Ogene dị. Wee nụ ya nwayọọ. Hello, enyi ọma. Kịta ka ọnụ gị dị nnọọ ụsọ. Ka ebe isi akpọ na aha gị. Nwoke ọma. Aha m bụ Onyebuchi. Esi m Badore aja akpọ. Onyebuchi. Ndị Badore, ndị ji ego n'aka. Ngwanụ. Hapụ ihe a. Anyị ma na iji ego. Ịchọ ka anyị rie ego gị mana nsogbu adịrọ. Anyị atara gara o teela kemgbe anyị na-atara anyị ka anyị weta unu. Ndị ọzọ a na-akpọ. Ya. Chukwu emego na-ebere. Ma anyị wetago mmehie ya. Obi jukwara anyị na-anwụrụ na ị wetara anyị. Ngwa sị gị họrọ nnọọ ofu ke nke chọrọ. Owu ilu Igbo. Achọrọ m gwam gwam gwam. Gwam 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 ka ị chọrọ. Ngwanụ họrọ ofu n'ime gwam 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 nwere. Enwere m gwam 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 ruru 10 ebe a ke nke chọọ. Mana chetakwa na nke ịbụa. Ngwanụ gwa m ihe gba aka rie ọjị. Ihe gba aka, ọgba aka, ihe gba aka rie ọjị. Ngwere. Ngwere kwa. Gbalịa ọzọ wụọ ngwere. Ihe gba aka rie ọjị. Yes. Ihe gba aka wee rie ọjị. Asị onye na-eti ọjị si onye ahụ na-eti ọjị na ọ dara ya ada. Gị nwa ka nweta ya karịa onye ahụ na-etiri gị mkpu ahụ si ya mechie ọnụ. Ọ naghị enweta ya. Gwa gbalịa ọzọ. Ihe gba aka wee rie ọjị bụ ngwere. Si ka nkụpụrụ gị aka ịkịta ka ị nwetara ya. Achọkwara m ịjụ ọzọ. Gwam gwam ọzọ. Ntụgharị. Ngwanụ ka anyị gaa na ntụgharị ọsịsọ. Mma sụ ya na Bekee. Nsụwa ya na Bekee. Gaa kpara m Igbo ya. Ịdịgo njikere? Adị m njikere. Ngwanụ nee ya. Wisdom. Ị na-ege m ntị. Wisdom is a bag. Everyone carries his own. Wisdom is a bag. Everyone carries his own. Uche ba onye ọbụla ya nke ya. Oh my goodness! Chai! In fact, mma nwe gị chọwazi ihe ọzọ ịwụ nwa afọ Igbo. Ọ gịnị dị ka ha na-aka ebe a? Ngwa ka m nyezie gị ilu Igbo. Were nke a. Nke a sị, nganga
ka dimkpa ji agbara ehi ọsọ ka ihe ọ pụtara Nganga ka ka o si dimkpa eji agbara ehi ọsọ. ka ihe ọ pụtara Ihe ọ pụtara bụ ihe ọ pụtara bụ ihe karịrị nwoke na ọma nkwuochere ya ọ karịrị ya mana obere obere ka ọ ga-eji wee na-ewepụgo onwe ya n'ihe ahụ ọ gaghị egosi na ihe ahụ karịrị ya. Hapụzie nwoke ọma hapụzie n'ịkọwachi gị ihe niile ka m kụpụrụ gị aka ị makwa ihe isi m na-eke ebe a hei ọ dị ka ọ dapụ adapụ iwu nwafọ ngwa na-amị ise ya dịrị gị na mma nnọọ isonye olu na ihe a na-eme n'ehihie ọma anọ a obi dịkwa anya nwere na ị batara n'ọgbọ mekwa ka nwafọ Igbo Chingozie gị daalụ ewo isi na gịnị isi na isi m agaghị eko kai ka m sụọ n'iru obere sụpụrụ mba wọm nọ mmiri biko ị na-achọgodo ụmụala ndị Igbo iso ka m gboro ohere a wee gwa gị ịnọ na ebe a na-ele ule ka a na-akpọ exam hall just were nnọọ nwayọọ soro echiche gị ofu onye pụta ọsị gị akịrị ọsị gị ọ na-eti mkpu from backside na-achọ itinye gị confusion n'isi ekwela jụọ ajụ maka inwe ike iso ansa onye ahụ ịdapị hello ewo ịkpọtụ m ga-esikwara ebe redio gị nọ pụọ maka ị nọ ebe redio gị nọ ihe ọ ga na-aga ọfụma si ebe redio gị nọ pụọ ehihie ọma hando ole ndị kpọ nke onye nọ n'ekwentị m nwada si ka m soro gị ka isi ekwu hello how are you iwu obere nwa ka iwu okenye obere nwa dị arọ one obi dịka okoro ka m kọrọ nne gị aka kwa nne gị n'ihe a ka m kọrọ ya aka ọ ihe anyị na-ekwu ụdị ihe a ịwụrụ nne wụrụ nna na-eme ka nwa gị na-amụta ihe a kpọrọ asụsụ Igbo nwaanyị ọma ka ọ dịrị gị na mma ngwa obere nwa na-akpọ m ka ihe wa aha gị na-ebe isi akwụ hello kwue n'okwu na nke ihe wa aha gị na-ebe isi akwụ Divine ka ebe Divine si akpọ m Anambra ka isi akpọ m kọwa Anambra ka isi ngwa na oke nke ị chọrọ ilu Igbo ị chọrọ gwam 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 ka ị chọrọ ntụgharị ka nke ị chọrọ ntụgharị ka ị chọrọ ngwa ka m nye gị ofu n'ime ntụgharị m nwere ebe a nkwue ya na bekee ga-agwazie m ihe ọ pụtara n'Igbo ịdịgo njikere ngwanụ nke a sị the sun is the ewo chai mana obi dị m ụsọ ka nne gị si n'oge n'akụkụ na-akọwara gị ihe m na-ekwu ọnwa ọnụ ịga n'ụlọ nne gị ukwu pụta si gị sụọ Igbo na-asụ sụpịrị gịnị dị ha sụọ Igbo wuo nke anyị ka ọ wụ anyị ga na-asụ ya o kwesịrị ka anyị na-asụ ya ehihie ọma hi ka onye nọ n'ekwentị m Godwin ngwa ka ihe mmemmere gị maazị n'ezie m gwam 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 ka ị chọrọ gwam gwam gwam
Ngwanụ ka m nyezie gị gwam gwam gwam. Gwam polisi agịga ajụ. Agịga aja. Gwam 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 polisi agịga aja. Why? Gbalie biko o. Menye gị ohere gbalie. Ngwere. Mba wo ngwere. Ka m ji ekwu na nke a karịrị mmikọ. Ngwanụ ka hapụzie nke ahụ. Mana ihe ege ntị emechie mma gwa gị ihe ọ pụta o. Ọ ka m nye gị ilu Igbo ka ọ nye gị ntụgharị. Ngwa ka m nyezie gị ntụgharị. Nke a sị, the son is the father of the man. The son, ya nwa ya nwoke, is the father of the man. Nye m ihe ọ pụta n'Igbo. Ọ karịkwara gị? Ka anyị na-agba m nkịtị. Gbalie na ọ gbalie. Hello. Okay. Ọ dị ka ọ karịrị gị. Ọ karịrị gị mana nsogbu adịrọ. Aha. 08182426591 ka okwa nọmba 081826591. Cheregodo. Enidiri m ịṅụrụ mmiri. Biko m na-abịa ka m ṅụrụ mmiri. Nke a wụ Mr. Raw featuring Fino. Ka ihe ọ kpọrọ nke also gentleman. Ana m abịa. Ngangi Igbo. Ịmago ka m si ekwu ya. Ihe ọwụ na ịṅụ ire bute ya ka onye nọ n'ekwentị m. Okay. 08182426591. Nke a wụ nke anyị. Ọ gbasa gị, gbasa m. Ehihie ọma. Mere m ofu ihe. Ikpere m nọ n'ala, si ebe redio gị nọ pụọ biko ọ ga-agbanyụ redio ahụ. Igwe ezigbo nwoke a gọziri agọzi, nwoke eji eje mba, nwoke eji eme ọrụ. Ngwa gwazie m aha gị na ebe isi akpọ. Gabriel from Lagos. Gabriel, ke nke chọrọ ịgbalị ọwụ ilu Igbo ka ọwụ gwam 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 ka ọwụ ntụgharị? Ntụgharị. Ngwa ka nye gị ofu n'ime ntụgharị nke m nwere ebe a. Ka m kpọkwa olu m. Ngwa Gabriel, nke a sị he who has eaten an egg has eaten a full chicken. He who has eaten an egg has eaten a full chicken. Ngwakwara m Igbo ya. Onye riri atago otu ụzọ ọkụkọ. Makụrụ gị aka. Mana nchọ ikwu ya masị onye tara akwa maka a na-ata akwa ata anaghị eri ya eri ọkwa ya. Ihe a niile onye tara akwa mana nsogbu adịrọ. Ị chọrọ ịgbalị ihe ọzọ ka ọsọ ntụgharị ka ị chọrọ? Ngwanụ ka m nye gị ofu n'ime gwam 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 nwere ebe a. Nke a dịkwa ofe, ọ dịkwa mfe. Ama m na ihe enweta ya. So gwa m ihe tiri nwata ihe n'iru nne ya. Ọ na-ebe mami agụ. Ka m kụpụrụ gị aka ọzọ. Gabriel nwa njem ọnụ daalụ nwoke ọma. Ewetara ya. Obi na-asọ m ụtọ ya nwere n'ehihie.
ya. Daalụ. Enwere m ike ịjụ na otu ajụjụ? Ihe ọ. Gwam gwam ilu Igbo achọrọ m ka akọwalụ m ilu. Ị chọrọ ịjụ anyị ajụjụ? Achọrọ m ka akọwalụ m ilu ahụ. Ngwa ị ga-aba n'ime Facebook anyị. Ọkwa ị nọ na Facebook? Yes. Baa n'ime Facebook anyị Nganga Igbo. Ma? Ị baa na Nganga Igbo ga-ajụ ajụjụ gị, anyị ga-asa gị ya ebe ahụ. Udo? Ngwanụ daalụ. Gabriel nwa njem ọnụ. Gabriel nwa ji ego isi. Onye ọwụ na-anọ ebe ọ nọ na-enwe obi aṅụrị, don't worry yourself. Ihe anyị ji nọ ebe a wụ maka gị. Ọ maka gị ka anyị ji nọ ebe a, ị na-eme gị obi aṅụrị. Ehihie ọma. Ehihie ọma, anyị dị mma. Daalụ nwoke ọma. Gịnị wa aha gị na-ebe isi akpụ? Kee ka ime? Adị mma o. Ekene dịrị Chineke. Enwere m Afọ m bụ Maazị Ifeanyị Chukwu. Maazị Ifeanyị Chukwu. Yes. Ọ dị mma. Esi m agụọ akpọ. Ọ dị mma. Ngwa họrọ n'ofu n'ihe emume anyị nwere ebe a taa. Tinye emume gwam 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 wee jụọ m. Okay. Ka m si n'ime gwam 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 wee jụọ gị. Ka m jụzie gị nke a. Gwam gwam gwam. Ọkwa ịdị njikere? Adị m njikere. O nwe ihe m jụrụ ofu onye ọsị m na nke ahụ ka ya ka m jụzie gị nke a. Gwa m ihe o nwere ike ọ na-ege ntị. Ọwụ na ị nwetara ya, ya mara ihe ọ pụtara. Ma ihe ọsịsa ya wụ. Gwa m ihe kuru mmiri laa elu. Ihe kuru mmiri laa elu. Ka ihe ọ. Ihe kuru mmiri laa elu. Akụ bekee, akụ oyibo. Correct. Ka m kọrọ gị aka. Ya. O nwere ajụjụ, o nwere nke mmadụ azụtara. Ke nke ọ. Polisi ukwu aja. Okay. Polisi agịga aja ngwasa ya. Okay, polisi agịga aja wa agụ ụlọ. Banụ. Dali ọzọ. Ọwụwa. Polisi agịga aja. Ọwụwa agụ ụlọ. Ọwụwa ya. Ọwụwa ya. Gbalịa ka ọzọ. Ị nwere ike nweta ya. Akpị. Ọwụwa akpị. Waka ngwazie gị ọ awọ. Okay. Awọ. Awọ. Ọkwa ịfụgo ya. Polisi agịga aja ọ eziokwu. Ama m nọ eziokwu. Ọ bụ eziokwu. Ngwanụ. Ka anyị onye ọzọ. Na-enwe obi aṅụrị n'ọrụ onwe gị n'ebe ahụ na-enwe obi aṅụrị. Aṅụrị ji m ozi maka ọ dịghị izi ịkọ ihe gbasara Igbo maka na ụfọdụ ndị be anyị ka m kwupụrụ gị aka ọzọ. Ịwụkwa afọ njem ọrụ. Baalụ nwoke. Nwajisi ike nwaanyị ọma. Chai oge ị nọ na-eme obi aṅụrị oge a na-aga. Oh Lord. Ngwa nsogbu adịrọ. Ofu ihe mmawo ka oge taa si gaa. Sọtụ izu ọzọ niile anyị ga-abịakwa nwee obi aṅụrị nọ na nzukọ a. Ịmago na ihe anyị ji eme ihe awụ maka gị nwa. Si gị onwe ihe ị na-eme. Ị na-ere ahịa. Ị na-eme omume. Ihe ọwụna ị na-eme bute ya ka anyị tiere gị mkpu ya. Echezona ụbọchị sọtụ izu niile wụ Satọde site na 1 elekere ruo elekere 2. Ihe ọwụna ị nwere ime ị nwere ịjụ anyị dịka ajụjụ nwoke ọma chọrọ ịjụ anyị ajụjụ baa na Facebook anyị. Aha nke m ka ọkwa Nwaada Ego Okoro. Ịkpọ m Ego Bekee mma aza gị ka ọ dị mgbe ọzọ. Nganga Igbo. Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.